Ụmụ Igbo ekenekwa m unu. O nwere video na watch yesterday gbasara nwanne anyị nwoke Arthur Eze n'Ukpor, odogwu nwoke. O donatili 200 million naira to Azman University na Kano State. And when I make his speech, when I quit the school, that now not ready to sponsor and support the school. Mbo na need ya. And otobe kwa aka, nyama Arthur Eze n'Ukpor donate almost 800 million naira to that same Ugwu Hausa, to that same Kano State for insecurity fan face na that state from ndị Boko Haram na ndị otu ya. O donate over 800 million naira. Kita na ye gba m uche ka m watchicha video ba asị m. Achọbeghị m ikwu maka gbasara Arthur Eze n'Ukpor ma ọ na-eche support to ndị Igbo ma na support ụmụnne na Igbo a ma na support achọrọ m ịga na that angle. Angle m chọrọ ịga na bụ ka eko si bụrụ na anyị nwa bụ ndị Igbo sọ nsọ bịa na afọsụ onwe anyị ka anyị please ndị Hausa, ka anyị please ndị Fulani. Eche ma ọ bụ na ọ bụrụ na ị na-achọ ka gị na mmadụ bụrụ ọyị, ọ bụ na onye a chọrọ gị ọrụ ị ga-emebi iji nwa ya nọ edo azụ mind ya business gị. The handwriting adịgo on the word that na o nwere ihe mekete n'ụwa mekete n'ụwa esi n'ịbụ onye Igbo today mekete n'ụwa mekete n'ụwa ka ị megide ndị Hausa ma Fulani ọgọ n'ụwa ka fa like ya 100%. That hatred a fa nwere ebe ndị Igbo nọ, that hatred a ka ya dị n'ime fa. Any day ọbụla nwa apụto na asị nchọba gị zụọ anything na ọchịchị na federal mgbe ka fa gị lotele gị that na ịbụkwa nyamịrị that na onye Igbo kịka bụ na nwere ọdịdị onwebi ihe chenji na ọgọ niile na-eme sef bụ mmiri a na-agwụ na enu rock onwere ihe imego. Unu na Igbo fụrụ Igbo tata na Igbo nọ na nleka. Ọ bụ insecurity ka a ga-ekwu okwu ya, ka ga-ekwu maka lack of development na Igbo anya, ka ga-ekwu maka lack of afụfụ ụmụ Igbo na-efesi all over the world, all over the country. Ke nke a ga-ekwuru apị ya anyị enwe people dịsị ka Arthur Eze n'Ukpor anụnwa na Igbo anya afụfụ juru everywhere. Ka m jigoro Anambra steeti wee kwuo okwu tata, ị ga na Anambra steeti efu na adị m chọrọ na Ukpor ebe o si wee bịa na ndị na-ata afụ kalịlakalị je that 200 million naira onye ndị Kano steeti can go a long way to remove some people from suffering. Abịa na Igbo anya today na nwere street ga-eje today kiri apụ efu pọtọpọtọ ga-eju everywhere, kiri apụ efu ndị na-ata afụ dị ịrapụ efu ụmụazị na-adagazi school because of na achụrụ fa n'ụgwọ akwụkwọ. Because insecurity a na-efesi ya today, insecurity a na-efesi today na enidili support financially ka eji wee fight ya the insecurity. Oti that 200 million naira na that insecurity area ọ kala go a long way. Am na some of you ike pụta jọm na asị ma ọ bụ ya bụ gọọmenti. Ọ bụrụ ya bụ gọọmenti mana unu na afụ na ụmụ Igbo are dependent on government to develop. I need to develop ourselves even without the support of the government. Anyị menwuri ọ dị impossible na anyị bụ ndị Igbo ga-emenwu ya today na liberate everybody bụ onye Igbo to open onye ọbụla bụ onye Igbo from ịga ayọ na street from ịdị na-ata ahụhụ. Anyị menwuri ya ma ọ bụrụ na ndị a bụ ndị odogwu anyị nwechara na Igbo today ga-enwe ike tụkọta isi fọ ọnụ na nyụkọba nwa mmiri ọnụ ka ọ na-agba ụfụfụ afụ ga-apụ na Igbo ga dịka obodo oyibo. O tebekwa aka onye ma nke nwe epis despite ihe nọ na-eme, despite ka o si wee je rescue ndị banye nọ na Sudan mgbe ọgụ Sudan bidocha o zije jet ya na that place, jide aeroplane na that place, erelizie ma ndị Hausa ma Yoruba even self no ndị Igbo self last people ndị amele evacuate na that country despite the fact na onye Igbo bụ ihe nwe the airline. Mana mgbe ekwubele okwu Nigeria Air onye ma bịa make opinion ya, those people bụ ndị Hausa na ndị Yoruba bido drag bịa bido teto bịa because of na ọ bụ onye Igbo. So if no matter how you try, no matter ka isi wee try ya, these people hate go gị na hate go gị. Ọ na-ata na-abụ fa n'obi, fa na-ata na-abụkpọ gị anya. Ọkụ gbara na main market Onitsha omebedebe 4 months ago. From any of these odogus I donate ego to this state. Since nne ji wee nwụọ m wee luo tata, anụnube m na ntị na onwe nugo ka ihe mee na anyị Igbo a, whether more tragic something or anything like celebration, onye Hausa bụ odogwu wee send ego for support na anyị Igbo anya anụnube m na ntị.
biko na ọ bụrụ na anụgo kọment menụ ka mmadụ anụnụbeghị m ọsọ ndị Igbo anya bụ na-edoneti ego to ndị ugwu Awụsa ma onwe ihe mere n'ugwu Awụsa. Efi onye Awụsa mebie ihe mmadụ igbuo dị efi n'ala Igbo a, ndị Igbo nọ n'ala Igbo na-edoneti ego enye ndị Awụsa ka ewesịfa sọrị na igburu efifa mebiri ife n'ala Igbo just to please ndị Awụsa ka fa wee dị happy with us. Ọkụ ụba n'afịa dị n'ugwu Awụsa, ị ga-afụ odogwu onye Igbo asend bụ ego na-echo support to ndị Awụsa, mana ọkụ ga-agba n'ala Igbo a na market n'ala Igbo a ịmafụ ofu odogwu a ka o doneti ego n'ala Igbo. Anụmgbe m na ntị na onwego ka ihe eme n'ala Igbo anya onye Awụsa edoneti bụ ego to ndị Igbo na-etrela Dangote. Amago m many people ogbugbo n'ala Igbo anya, amago ha many chọpụ ndị mara ọkwa likosigbo n'ala Igbo anya, mana anụbe m na ntị n'izi na Dangote edoneti golo ego for one day ka o show support to those people their trailer ya mebiri ifefa. Anụbe m ya na ntị. Ọ bụrụ na anụgo gwanụ m. Ọnụ ọsọsọ anyị bụ ndị Igbo na-agba mbọ all the time ka anyị na-eplizi ndị ya, mana iplizi efe a the moment nwa apụta na esi iche ịzụ onye na-eti n'ọchịchị na federal felotelu gị n'ego nyamịrị felotelu gị ka ha chere fa nwere ebe ị nọ agwaba gị na ibidibe briji mana ị na-ebirikwa briji a since, mana the moment isi iche ịzụ ọchịchị ona asị gị go and build bridges in another grammar. Watch on the video kono ebe Arthur Eze n'okwu na-emeke that speech ebe na-emeke donation daalụkwanụ. I'm very grateful to be here. I was here 43 years ago when Abubakar was governor of Kano State. He gave me impression about North. The door was open. I'm from peace. I could not speak your language. When I came, he didn't save me. He didn't ask me for 1 kobo or 1%. He introduced me to other governors for other countries. Now, I'm very grateful to people of North. The stability of Nigeria starts from North. I declare from Kano. That's why God made it a great nation, a great state. Now, I'm very happy to be here. The founder, Asma University, I'm grateful that you are helping your people. You spend all your life building university, building airline for the poor, for new generation. Because very soon we shall die, shall leave Nigeria for others. I don't want to talk too much. I'm not a politician, but you can talk to me. Now I'm very grateful. I will contribute for this university, for honoring me, come from another country. I will send you a message about 200 million naira to start.